ama na message nna Chinyeketa omagacha well for ndị ụka na-agbara mana mma ekwue ọnụ ga-ekwu kama nkwuchi awụọ m aja biko ọ bụrụ na a na-amachi oke ite na-amachi oke awere na-amachi oke ibubo na-achọrọ ndị fake dibia and the rest of it all biko kwa ekwesịrị ịmachi mmiri nsọ na Anambra steeti maka onwe ihe ọ na-arụ yes and I will give you proof na onwe ihe mmiri nsọ na-arụ onwe ihe dịsị olive oil aji esi mmanụ garata oil onwe ihe ọ na-arụ handkerchief a na-arụ na Aba onwe ihe ọ na-arụ as miracle I tell you guys. I remember those days mgbe anyị pere mpe m na-aga primary school anọkọtasị anyị na-ewebe mmiri a na-eji ekute mmiri nsọ na n'Enugu steeti na Oji River ejebe ha ga na mmiri a na-agwọ ọrịa na-agwọ leprosy Anambra niile wee gwụ n'ụlọ wee ju na dị mmiri a na-agba akpa jọkọm ụfọdụ na-agbara na galọn na-eji eme na anointing na miracle. Now ihe ji nwa gị sị na ọ dịsị enwe ihe ọ na-arụ bụ ihe a bụ scam of the highest order. Mmiri nsọ, olive oil, handkerchief, all this mbụ scam na the highest order. Mana ife ị ga-eji ma ịmama na scam because gịnị the price pere mpe. I get a handkerchief 500 naira, but after all, okay, 500 naira. All the too small, but let me buy. You go to 4, you go to when you go to go one and commit again, you know, get a handkerchief, to a refugee for miracle and for business to prosper, and rest of it all. For your mind, open them because I now have 2 million naira, and I have 1 million naira. If you open them pay, man, I check here about leverage concept. Leverage concept beginning. Everybody 3,000 naira donation will go handkerchief 500 naira. Pierre and to go to Konya de Buba in a single service and that adoration. You might be saying now to buy olive oil 2,500 naira no pay. After all, no 2,500. Can go take him, go take him, go take home. Go one day working in Canada. Go use you. If I catch over 8,750 for your mind, open pay. Because my olive oil. But money 2,000 na that single adoration every Wednesday, or every Monday or Tuesday, or every Thursday. Because a collector he go in a single service. Because getting I was selling by 3. You and I on a move hold you to the middle so why olive oil no why the handkerchief put I did testify no in here be here what any. Need address, oh shit man. Need address. Then I prove. Then I have only I get juiciest. Only one small baby, a little baby. Eba koeko, eje we. Mataya says that for eje we. What's here the thing? Akwa the woman, but a kurumwe ne testimony ku nebo si. Ne afe the village ye ne onye bobu. Eje verify your brain about healing, miracle with instant solution. I'm not trying to support anybody, but I'm not worried about reality. Truth must be told without minding where the truth is coming from. If the truth is coming from your worst enemy, buy that truth and leave that guy. You might hate the guy, but to buy the truth at that moment. But I don't know. Ana machi dibia adịrị in support of machi oke ite na oke awele na ihe niile na ọjọọ ọgwụ niile mana ana machi ese machi olive oil machi handkerchief machi unless na aga ndị na-ere handkerchief n'ụlọ ụka ha ga-abịa n'ọka bịa prove ụlọ anyị kpọtara ha onye enye ure bụ elephantiasis onye nwere kidney problem onye nwere stone n'ime obi na onye na-anwụ anwụ n'iwu na ị ga-ejireta olive oil agwe. We will give you opportunity of 7 days to 14 days where without going to hospital. So I am moving the emotion. I've been to Egypt, I went to Egypt, I traveled to Egypt. When from this olive oil they use back that and GS. In fact, when you olive oil, here man sina a fruit we have a mere extract. Ndị Malaysia were na-esi ndị na-eghe akara na-ata akara na-eri ihe oriri na-eme salad na-emegasị ụmụ ihe toast. Aba na Africa baa mainly Nigeria mainly Ala Igbo ewere na-ere. Now bịa na kalenda ego ego na ya pụta. For your mind, enwere ike ụkọchukwu arịsịrị that is not scamming you when you ya ọ bụrụ scam o bere ekpere because I in the name of Jesus wee na-eme ndị egwu butere Jesus
Jesus jere be ha je nwa ọnwụ n'obe a na-esi etu anyị si eji afọ egwu weye like this. We claim that na Jesus Christ bụ onye Israel, go to Israel nwee ihe dịka ministry dị ya. Anyị na-esi ihe hapụ mmiri ọma mbara, si ihe hapụ agụve, osisi agụve pụtara in one God. Osisi mana dị nna anyị ukwu agụve nwụrụ di ya, ọ igwe agụve nwụrụ di ya, nọ ebe a too osisi a ebe a mịa too Trinity in one God regulate, go and verify. Ebe God nwụrụ eliri God onwe onye na-eje ebe ahụ eje for tourist bụ ka eje bụrụ aja God wee meme ekpere na ministry a na-efta na God bụ ekwensu. You were not there. God mụrụ gị nwa, onye bụ nna Igbo niile bụ God mụrụ gị nwa. Today when you get to aja God mgbe gị je mee ekpere na ministry because ị na-efi na God bụ onye na-ekpere arụsị. Eri na menri arọde and eri na ndị niile bụ nri, ndị na-abụ ndị tara ọjị gbogbo nwụrụ anwụ ijebeghị n'ihi ha ndị echere aja jee na ministry jee mee ekpere ma abụzi na ọrụ ha ọrụ. Mana a na-esi ihe kịta bụ aflaid jee obodo akpọrọ Israel Ijipt jee chere aja Moses si na laịlọ ebe mee ekpere skam ọrịa aja Moses ere si ihe bụ aflaid jee chere aja Jacob ebe e liri ya, jee chere aja Ruben, chere aja Benjamin, jee chere aja ndị na-amaha cheresi aja ha na Israel isi bụ ije tọọ ị na-eje pilgrimage. Ndị na-ejere pilgrimage a na-efi na anyị bụ ụmụ Israel, anyị bụ ụmụ Israel. Ugboro ole ka ndị Israel gbagoro obodo anyị bịa pilgrimage na be anyị, ha na-afụta anyị na anyị riri anyị eri anyị enweghị ihe anyị ma. Jizọs anyị na-ekwu n'oso Jizọs Christ from Nazareth na o si Nazareth wee bịa. Ndị ozi be ha bịa nwere teknọlọji, ha nwa na-arụ the highest ngwa ọgụ n'ụwa niile. O nwere countries of the world na-challenge ha n'ọgụ. A na-esi ya kịta afọ ebe a na-anụ ọgụ na mgbago ebe a na-asị biko onye kọleji were aka one pastor gịnị ọsịrị afọ ya mụrụ tafe ka m kwuo debe aka na ahụ aja daa oke pastor dị dynamis debe aka na ahụ aja pato pekokokokokoko kekekekeke ta ana m akwụsị ọgụ a na-anụ na mgbago Israel. Ọ chara atọ m ị na-akwụsị ọgụ a na-anụ na mgbago Israel. Mana insecurity juru ana Igbo, a na-egbu mmadụ day in day out, na-agwa anụmanụ ka na-agwa abacha. Boko Haram akwụsịbeghị nke na insecurity juru be anyị, kidnapping niile juru be anyị niile, ma bụrụ na ntọgba niile juru be anyị ekwụsịbeghị nọọ iwere aka debe na maapụ onye ọcha sịrị ese, maapụ ndị geography sịrị tere abụọ aja. A man that call himself a professor, a man that call himself a degree holder, a man that call himself a doctor, a man that is learned, they were like a aja into the map. Ka Ukraine, ka bo ka they were like go to Capobele, and take a look on the bed, like a telecoto bebe. For where? He went and walk. Did the Jpac buru minister and Mriaja and Ka, Buhaburu, Habu Babura, na Ampit, Hebrew AK-47. But Hamana, no one with the tides. The only thing that can save them that time, Bugini, Karashin. So, I'm the move motion. I'm a choky, I'm a shame so. Was way on arrow. Way on arrow. Handkerchief from Evangelist way on arrow. Yeah, business guy. All of them, they are importers. They import from China. Jenna Barora quantity. Stick an around as a nanke satellite shoes can mbo hand bead. I banned from Abmunwa direction. Abmunwa Kunere, Abmunwanka. Yeah, band. Band, yeah, each band, yeah, the Jacariban is doing a bang charger. Or man, be apron, say. Okay, even have this scam in the highest order. Only with a 70,000 member in a single service, with a 100,000 member attending a single service on Sunday. They were all mandated to a year pro. Here I am blessed from sorrow to joy. Or accident was accident was only from sorrow to joy. Bruise or down when won't pay. Because they manufactured it, they know it's business. They manufactured all this apron, all these pastors and reverend and bishop and all these so-called prophets.
They are the one that my hand, how will they manufacture how this apron, my hand bead, my sticker, how will they handkerchief? If you have business, the only way to sell it is to put fear in you. The only way to sell all those things is to put fear in you. But they say that you talk a prosper and you go handkerchief. Thousands of people they go handkerchief once. They never handkerchief, very testimony. Can you handkerchief? I'm going to go marry and do it. The answer is no. If you like, don't go walk. If you like, don't go and engage yourself in something doing. If you like, be hoping on miracle from handkerchief so that you come and make it. The same way you say that around them but all the same way against a handkerchief. Then you go and relax. Monday, somebody that tell you that you will prosper will still call you to come and attend Sunday service as if that one is not enough. When your Bible says go and prosper, will still expect you to come on Monday program. We still expect you to come on Tuesday program. To still expect you to come on Wednesday program, Thursday program, Friday program, Saturday program, and Sunday program. 7 days. But overall, I'll say go and prosper. Where do you expect the prosperity to come? Can you expect the prosperity to come? Or even I don't know, Monday, Tuesday, Wednesday, Thursday, Friday, probably you will still give offering. At times, you get this offering, you go, enjoy your neighbor, because you're doing 500 and we're doing it. In Christianity, you borrow money, yes, you borrow to pay church, you borrow to give offering. It's not that no one hates the camera at the moment. No, you're not neighbor. Money hates you to a putanuzo. The stranded, your money, pastor create their faith, name bishop create their faith, prophet create their faith. You go and prosper. We want to go 40,000 handkerchief in just 1 hour. Plus it and minus. K Yahoo carry that one. Or they go millions more than 50,000 in 1 week. Can Yahoo and scam carry car? And let us assume that the money 50,000 go to handkerchief. Money 50,000 now they prosper. Or do you think that they went that go again? Do you think that they went poor people again? Poverty will eradicate now. Federal government will give you as a contract. This week, what money 50,000 before you pay for 6 months. 200 something million of Nigerians or 300 million of Nigerians. Everybody they prosper now. Nothing like prayer again. But due to not scam, they will deceive you today. You come. Fools! Come and comment section catching the see so no one learn. Travel and see so that we know that travel is part of education. Bingo.